mgbanwe ilo, because a lot of people na fa sị na Regina gbaa n'ilo. Nọ ya ka ọ sụọ ya. So ajụjụ m wee bụrụ, gịnị ọ dị gị ka eziokwu? Now, in terms of parenting, ọ dị gị ka mma Regina emere ọfụma? Because a lot of people si ka e blame o Regina, ụfọdụ si ka e blame omume, ụfọdụ si ka e blame o Ned. Kedu onye nke anyị e blame? Kedu onye ọ bụ really, really? Because the issue bụ na otu ọbụla isi efu this situation, parenting dị very, very important. Parenting dị very, very, very important. Otu ọbụla ifu si efu this matter now, wait for parenting soche n'ihe mere. This girl dị only 19, I'm sorry, 17 mgbe a nọpụrụ ya to Ned. 17 years. Ụfọdụ na-asị, "Ee, why can't she say no? Why can't she say no?" Ị na-asị no at 17? At that point, o nwee charge over her life, over her decisions, over whatever ọ bụkwa ga-emenwu na ndụ ya? Because ihe niile anyị na-ekwu maka ya bụ gịnị? Nwatakịrị. And sọsọ ihe ọ dị kịta bụ 25 years. So 25 years ka ọ dị now. So parenting, ọ dị gị ka o so n'ihe cause this their problem? Maka ọ na-awụ mgbe niile m pụtara ebe a m na-eti ọzụzụ, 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 zụọ nwa gị, zụọ nwa gị, zụọ nwa gị, zụọ nwa gị. Ọ dịka today, onwe ndị na-eblame, onwe ndị hapụrụ mma Regina na-eblame, onye na-eblame Regina. Ọ dị gị ka Regina abụ nyanwa bụ ife kpatara onwe ya nkụ arụrụ a, ka ọmụmụ ya? Kedu onye ọ dị gị ka ọnya? M ga-akpọ ofu egwu, nna cheta azụ, mepezie phone line. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ. Otu ọbụla o si na-adị, make sure na nwa gị na anya gị do na uche gị dị ebe nwa gị nọ, na ịbụrọ ndị ọ ga-awa apụta ị maghị ebe nwa gị tinyere isi. Nke gị bụ nwa gị pụbagodo apụ, ị chọọ dee ma o nwere ihe gbasara gị. Otu ọbụla o si aga, inene na that video, ị ga-afụ ebe Regina si na nyanwa bụ the source of gịnị, source of livelihood mmịa na mmịa. In fact, up to now, that girl, amarọkwa m na brain ya, amakwa m o kọsọ ha ncha brain ụmụaka ahụ onwe. Ịma na a na-asị gị na ọ bụrụ by age, ọ by maturity. Ọ ka na-eme gịnị? Ọ ka na cover alụ mmịa. Ọ bụ na-asị na mmịa bụ best woman. Ọ bụrụ mmịa forced ya to marry Ned, na onye anwa chọrọ ịnụ Ned. Jụọnụ m, ụnụ a na-asị na ihe nke anụ a na ọ gbazie aka, and I will not blame her o. Ee, mmịa zụrụ otu o si wee zụọ ya, because if not, by now o kwesịrị ịfụgo something wrong with her. Ọ bụrụ na onye anwa ka ọ bụ fraud fault ya na the marriage, ọ gara itake go responsibility. Ọ bụ na fault anyhow, mana ịmakwa na mmadụ idolize ya, mmadụ o nwere ihe onye ahụ kwuru dị wrong, onye ahụ dị right all the time. O nwere ihe ị na-agwa onye ahụ mee gịnị, onye ahụ ga-ekweta na ọ dị wrong, apart from ihe onye ahụ ọ na-idolize na-eme gịnị, na-ekwu. So m ga-akpọ ofu ekpuru egwu o, anyị na-cheta azụ, anyị bidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ. Anya bụ okwu na-ewute m because abịa m analyze ya this thing in terms of training, in terms of the kind of mothers anyị nwere today, in terms of the kind of parents anyị nwere today. Ọ bụ na obodo oyibo adịghị give ịnọkọta give nwatakịrị out na 17 17 years. Ị chọọ efu n'obodo, ihe efu anyị achọ gị achọ. In fact, ị ga-ejegide, ị ga-ejegidekwa court, a ga-analụ gị nwa ahụ 'cause ọ underaged. Ọ so na Naịjirịa ka ụdị ihe a nwee ike imenwu. Ọ so na Naịjirịa ka ụdị ihe a nwee ike imenwu. Ada onwe ka ọ dị na ọsọ na Naịjirịa ka ụdị ihe a nwee emenwu. So na asị unu aga n'ebe ọ bụ na nna anachieta azụ. Ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ nna asị gị daalụ, ndeje nna anachieta azụ. Marry person they don betroth am to from small pikin. Ehe now. Bro, na cruise na you dey take am serious? No, it's No not be, no be cruise. cruise. Oh. I say this person, they call am brother Two Nwunye. families might See, like themselves see, and see, they will this decide. person, when they born my younger sister, when they born my younger cousin sister, the man talk say, "Hi, nwunye nwa m." Ọ otu ahụ ka o Since si then, ebido na. Abakaliki man. Since then, since I don grow, get sense. So the girl is ready to marry the They engage yesterday. Now they They post see up on that for family themselves. chat. Oh, the only way it will not work is if they see themselves and they don't like themselves. Chemistry no work. Right from time, you know when you grew up together now, how come it's not go work? You That's just what grow I'm up as saying. friends. Nah, Now. guys, what are you saying? No be people they come pay girl school fees for 6 years, 7 years. Girl, you say up to or chores. Like I was telling you, that my guy, what I babe, the girl walk coffin. Yeah, I thought. But you dey talk, you dey talk. Wetin you dey talk? Wetin you dey talk now? Say your guy. You don't believe this thing. Say wetin? Now why I walk coffin? He Please, go guy, bring bring, us please come and add the house. audio. I'm supposed to play that audio. Everybody dey outside, just be like me, you, boss, with Immaculate dey outside. John carry woman come inside here now. Eh. We no see John till ebe 8. That's ebe 4:30 kiyame. We no see John till ebe 8. I say ka ekwa aka ka emekwa na udad. Nna ekwa aka onwe ya eze anyị. Ekwa aka onwe ya eze anyị. Ekwa aka onwe ya eze anyị. Ọ na-asị ka o mepee ụzọ ka ọ fụkwanụ guy ya na kie nkene nke a. After all, Nna o mepee ụzọ fụ kọfị fụ ebe the guy na-agba asọ mmiri na mattress. The girl. Say him get luck, say him no lie down on that girl proper, say him and the girl for disappear. I dey tell you true story now. You dey think say I Wait, be my make I friend. understand. The girl turn coffin. The girl guy turn dey- into coffin. The The guy guy. ya na-agba asọ like onye nọ akwụkwọ. E get one wey I see for online before Yeah, I that travel, thing komo. wey the girl and snake. Snake, The yes, girl that turn one to too snake. na real. That thing I think happen. na AI. I That thing no be swear. AI, that thing na real. Bro, things dey happen. Girls now dey use boys plus. Thank God say I no dey use. Thank God say I no get babe. No, na OS. Na OS dey run Why dey this close thing. camera? Jesus, please. I hope say they no hear the OS wey I dey talk. Mike, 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 Mike. Mute. Hello, where's my mic? Mm-mm. No, No, so, come dey post gospel something. no, so how do I put all my Up this emails? mic first. Up this. Eh? Up this mic first. I need You don't my remember I your need my password. I need my life to be busy. Like I need to be getting background noises. This is my cousin that I'm Subscribers. telling you about. That I called for money and he he's not the one that was speaking Yoruba with too. Is it the guy that is your cousin or the girl? The guy. Okay. No, not this one I tell you about marriage. That one no concern me. Like, my uncle's wife in the village was telling me, I'm like, I'm getting enjoy. Anachetago m azụ na Volt 104.3 FM na-asị unu daalụ ndeje. Kedu nke na-eme? Yes, agwara m unu after that si maka na anyị ji zụchara obere afịa, kpọchara obere egwu na nnacheta azụ ka njukene unu nnọọ. Kedu ife unu lo na ya bụ ife ọ Ned ka a ga-eblame zi now, ka mma Regina ka a ga-eblame, ka Regina herself? Because at the end of the day, Ned tọchara ndị a niile. Ned tọrọ ma mma Regina o. A na-ekwuzi okwu Regina. Regina bụ great grandchild ya ma asịsị kwube. Ee, anyway, but ịmago ka ihe si adị na ọ dịgo ka ọ ga-adị. Nwoke agbago onwe ya pụtọ, ọ gbago onwe ya ọtọ na public. Ee, because ndị Gen Z, kwefu ndị ụwa kịta, kwefu ụmụaka Gen Z a, ha adịghị anụkwa go come, ha adịghị anụkwa what do you think. Ife fama bụ gịnị maka onwe fa. So ajụjụ m today bụ, kedu onye ọ bụ n'ọnya ga-ebu na this thing? Kedu onye kwesịrị blame? A lot of people na-eblame Regina. A lot, enwe more people. Ọ bụ na faction dị, enwe three faction. Faction Regina ka na ndị na-eblame ya. So ọnya ka a blame, ka Regina, ka ọnya bụ na onwe ya bụ omume ya maka upbringing. Hello, Aunty Chinazọ, ka ka ime? Biko welite ọnụ gị. O Chinweokwu, nnọọ. Ee. All right, daalụ, daalụ so. All right, anọ m live na YouTube, our YouTube channel, Vote Odenigbo. Anọ m live na Vote Odenigbo. Ọ bụrụ na anụ onu m na ị follow anyị live, jee kịta na Vote Odenigbo na YouTube ka ị follow anyị. Ịghọtago? Ọ bụ na ị subscribe bụ subscribe ọ. Ọ bụkwanụ na ị chọọ engage, si ebe a contribute for the topic of the day. O nwere ihe o mee. Hello. Good evening. Ke ka ime? Chinenye, ka ebe i si akpọ m? From Abakpa, nnọọ. Nke nwanyị. At the age of 17 years. Okay. Daalụ, daalụ sọ. Ọ sị na ọ bụ na the man na-eji ha ọgwụ jide Regina, na ọ Regina ka ọ ga-eblame. Alright, hello. Ke ka ime? Joseph, nnọọ, from Transekulu. Okay, for the first time like this, this man now, that is another more, that is somebody the man. The man will come out of that place, the father man. I'm not about where. That's the senator of Nigeria. Maybe who come on that age. Maybe they will take on that age. Okay, that man will come read. What about if I talk about Nigeria with constitution? Already constitution is there, because man, big man, big man, the military no game of with impunity. That is not what I mean. Kita kau nak mana ni nak buat. Baik, orang yang ni brother orang apa? Itu semua ni. Okay, kan juga. Kau ni weteri di semua na social media for the first time. Kau ni weteri ya? Okay, ini kalau man, itu pun semua orang dah. You are the ni na social media. Ọ bụrụ na nwunye ezigbo etinyere ndị ihe etinyere na social media, otu nọ na social media mkpụrụ pụtara, amaziri onye Igbo, ụwa niile amaziri onye Igbo. O nwere ndị dị dịka this problem nkịta nọ na-akpa ego na social media, na-ebido nwoke, na-ebido nwoke original maya that is nna ya and ebi ka tụrụ ka nna anụkwa ihe na pius na that is no maya na ya nwa bụ pius kwetoro, mana ịmagoro ụmụ nwaanyị na-adị awe akpọsọ adewe ego dị vọm jewe jewe ndị nke nwaanyị na-adị isi nọrọ na-adị isi, that is agadi nwoke because of money. Ọ bụrụ ego, ọ bụrụ na dịka na mara dịka ati na-ejiri ego na eji arụta gị mbụ ma adị isi otu man that matter dịka 17 years kịta nọ ha na adị lady ọ nọkwa that age kịta nọ bụ 25. If you sure self na that is obodo 17 years mgbe that is all of that man so no that 17 years na nwatakịrị pụta na ọnụ ọrụ agwa na agwa agwa na ife na-achị m na this, that is maturity matters. Ihe gbasara gị na maturity a na-eturu ya eturu age or something like that, na-eturu ya eturu tinye ya na this bịa anya somebody ọ ga-abụ igbo na this more understand mgbe niile na this ebe na mebi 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 ịnọgide na this akwụmara okwu achịta na apụgo that is apụgo na control. Ịnọgide na this je kpọọ ndị ọgwụ police don bad ite iji ego inwe police ihe that is ozugbo onye a na that is na police station. Ọ bụrụ ndị ọgọ ego ọkpọrọ ma arụ ka arụ dị ya a na-eme nke ahụ eme ọkọ nsogbu ezinụlọ nta na that is na bọsa na that is na mmiri station na that is senator party six, not party six. Ego is not everything. O nwere ebe ego ga-ebido gị na this turn human being like you. Ọ bụrụ ka ị na-ere ka ego ga-emere gị n'ụwa, mana ọ nwere ike na ego ga-emere ya ego ọ bụrụ kwụsị o nwere ebe ego ego ga-ebido na this chọọ mmadụ a na-akụkọ onye ji ego na this na-achọ onye onye apịsị onye ahụ ọfụrụ ma ọ na-achọghị ihe ọ ga-eji ego na ọmara oge otu na adịghị nke na-enwe m ime asị elu, mana ọ bụrụ onye ọzọ pụtara nwachi na ọdara iwu. First of all, the man aka dara iwu na river ịlụ on age. So ka ebe culture that is nabatara that is ịlụ on age 17 years, 17 years abụrụ under age. Esi m na nwata nwatakịrị na-etego n'onwe ya agadi nwoke na di anọtọ papa ya kpọọ mama ya kedu ife a na-akọ ebe a afitewo na ebe a o nwere ike iji kịta na na-akpọ ego na social media, right? Yes, o na ụwa niile amagoro onye ha bụ magoro na senator of Nigeria na ahụ nwata years. Yes, Nigeria, good evening. Daalụ. Alright, daalụ sọ, daalụ, daalụ, daalụ. Ọha ncha emekwa na akpụrụ Naijiria n'ọnụ a senator gwakwa na normal human being, ọ ga bụ na normal human being okwe na-edi. Hello. Hello. Ke ka ime? Good evening. Ọ dị mma, Chinazụ. Kekwan? Ọ dị mma, gị nwekwa. Ndị oyi. Aha m bụ Ejiọfọ ụgwọ anyị. Nnọọ, Ejiọfọ. Akpọkwa m Ogbunike. Eze na Udenugwu Government Area of Enugu State. Daalụ, nnọọ. And Chinazụ, okwu Regina Daniel na na Nwoko. Ị na-agwa onye ọbụla bụ na ihe a bụ a lesson to the upcoming girls. Ị gapụtara everything. That as a parent you, iji maka na nwoke nwere ego, ịdara ogbenye. 853. Hello. Ke ka ime? Nnọọ. Okay, daalụ. Okwu na ha adapụta, okwu na afọ apụta. Hello. Ke ka ime? Mgbede ọma. Ka afa gị? Nnọọ. Ebe m na-atụ ya n'okwu a bụ Ned Nwoko na nwunye ha Regina. Etu ihe a bụ na nwoke a kwa nsogbu nwaanyị mbụ. Na ọnụkọ bụ about four women. Five. Regina bụ the sixth wife. Okay. Ndị na-ebinye na n'ụlọ obere nwa, ọ ihe kwesịrị, ọ ụkwụ kwesịrị ịnọ na gọọmenti ọbasịrị nke. Ihe dị n'ime na Regina agba mbọ na-aga ebe a, na nwunye bụ nne ya nọ n'ụlọ mkpọrọ. Ọ kara ya mana ọ na-achọ arụ eke dị nwa. Nwanne ya nwoke wepụta. O were ya, ana m ebuli m nne ya. Ana m ebuli m kwere Regina ma nwoke. Ha dozie. Kana mgbe anyị jidere ihe anyị nwa marọ. Ya gbapụ ka dozie onwe ha. Daalụ. Daalụ sọ. Yes, ka anyị hapụ ichezọ n'ife mere anyị ji wee jiri ya wee bịa n'ụbọchị nke taa bụ na enwere a lot of mothers, enwere a lot of mothers a na ha arụ na-asị ya, biko elekwana nwa gị nwatakịrị a nwee ka ọ nọ na-asị ma ọ ma bikonu, mana ịmagonu ka o si adị ezinụlọ nwee ka ego esi ha dị. The next option bụ ile nwa. Hello, gbatụnata redio gị. Hello, ka eke ime? Good evening. Good evening o. Ka afọ gị na ebe isi akpọ m? I'm Nnenna, esi m Ikpeazụ akpọ. Nnọọ, Nnenna. Program gị nke tata. Akụkọ Nnedi na Regina ejugo mmadụ ntị. Mana ofu ihe nchọ ka amata bụ ma mama ya ma Regina ma ha ncha niile. Enyi ihe akpa ịma na program gị abụ ndị Igbo. Enwe ndị Igbo na-akpọ hello. M na-anụ ihe ị na-ekwu. Enwe ndị Igbo na-akpọ prominence. Ọ chọrọ ka anyị dị prominent na society ya nọ na ya. Ebidoro n'ụmụaka kwunyewe ya n'obi. And ya ka ọ chọrọ. A na-ekwu okwu ego, ekwu okwu agadi nwoke, ekwu ya bụ na nwatakịrị ma ihe ọ chọrọ. Ndị ọta prominence kwa ihe ka na-aga. Ọ chọrọ ka anyị dị popular ebe niile ọ nọ. Ebidoro n'ụmụaka kwunyewe ya bụrụ ama mgbe o bidoro atịwa ma ihe ihe a na-ekwu. So ya bụkwa ihe ka due na-aga. So ụwa niile anụgo maka ya, ma na social media ma niile. That prominence ọ chọrọ, o nweta gị. Ọ bụrụ na ọ ga-efe n'anya, ofezie n'anya, maka enwe ndị nakwa na eji nụrụ agadi nwoke nke ahụ ma ha na ha nọrọkwa, mana ihe na-atọ ya ka na-atọ so ya ka m chọrọ ka m kwuo. So mmadụ ebiri m na mama m onye ọbụla anaghị apụide n'ebe bido na nwatakịrị. Daalụ. Okay, asụsụ ebule na na mmụ ya, ịghọtago? Okay o, nsogbu adịrọ. 07060485853. Hello, good evening. Ke ka ime? Anyị dịkwa oyi. Ifuru ife a na-akpọ marriage na adịrọ m mma n'obi, maka na Regina amarọ mma. Most of anyị nwa na-ekwu okwu gbanyejere mma Regina ama ejekwana na page Regina before nọ net. Regina dị so wild. Ka anyị were nnọọ na age ya pere mpe, she is so wild, she is so exposed more than her age. Na Nnedi nụrụ ya, enwere nwere m any concern about it, because even mgbe mma m pempe na village, a na-adị nwecha ndị agadi nwoke na-adịghị ekwute obere nwaanyị na-anụ ya, a na-emepe ya since ọ bụrụ bidoro tata. Ịghọtara ya? Mana ife nwa na nwanne na-ekwu nke m ọbụla ifere gị na achọrọ jee na be Nnedi abụrụ ife ọfụrụ, ịghọtara ya? Nnedi enyere ozi Regina aka ahụ ife ahụ ọ chọrọ wee bịa ebe ahụ, because o nwere ife daga ebu n'obi wee bịa ebe ahụ. Ọ bụrụzi ife ahụ ka ọ fụrụ. So nne nwere nọ na be Nnedi dị ka asị na agwụ ka e kezere ya, because she's already exposed, she is wild. Onye a nwere ike igbu obere nwa, mana eji ya ewuro ka ife ọ na-eme. Onye ahụ dịkwa nwere ike weta nne 35 years, as at then ọ nọ 17 years dote n'akụkụ onye 35 years emebiri ife dagara nne. And ife a dị ka ife anaghị ekwu kịta. Ee, mere minor nke, ime minor nke, were ya na-akpụkpụchi ụmụ mmadụ, na-enyefe life imprisonment kịta. E nwere some girls ya afọ ruo 5 15 years fa na-eseduce men awa akataka men ọ ya bụ fa na fa sogide n'ụzọ asị gị nọ mpasa esi na ọ bụrụ ya ewere ya na-ejidesi ụmụ ụmụ nwoke ndị mmadụ na prison. Ụmụ nwoke ụmụaka kịta amarọ m. In fact, I don't just know. Nọọ Chukwu zọrọ ụmụ nwoke anyị. Onye kwere onye nke onye na-ejidonwuru onwe ya ya jee dakịrị fa. So mgbe ọdịnala blame inye Nnedi maọbụ mma mma Regina ifuru Nnedi na Regina na mma Regina, enwere dị many blame for them. Nke for that Regina, ife ahụ ọ chọrọ jebe na be Nnedi, ọ na-afụrọ ya riwe nke ọ fụrụ, because na ngwugwu ahụ o toghị eme ya. Ife ọbụla ọ fụrụ n'ime ya, ya ribe ya. Na onye ebere ya na-emekwara bụ nwanne ya etinye na nga. How I wish na ife a ya dịka janyewere m ụmụ kịrịkọrọ ụmụaka a na-enwerọ ntị, ụmụ ndị nke mfa ma maferukwa 13 years. Isi ụdị dịka ụmụaka a kegodo n'ife fa nya n'ihu kpụrụ na junction na fa na-eche moto ntị mmafa na-atụ onwe m. Kedu nwaanyị a kịta ebe ebido na kịta ka ezigbo fa ya emezi farozi 25 years up ifuru ụmụaka anyị kịta? I don't know. Chukwu zọba. Ọ bụ na ọ bụrụ maka family omemme nwunye n'ụwa, ife a bụ ife ife niile anụnwa bụ ife mami ya orchestrate, mami ya merie for the family. The man sị na ọzọ ụmụ nwanne ya na nke ọzọ ji eme masters na nke ọzọ ji eme mmadụ niile, ma dị nke nwa akpọchi na nga bịa na-akparị the man. The man helps you, all of them. The reason I'm saying this is onwe this man, the man dị very popular. Afọ ya bụ Osadebe na Delta State, very popular. Onye ọbụla ma ịbrazụ anya ego onwe dị egwu. Nwa ya nwoke nwee one girl ọnụ ịmago fadi ndị a na-agwa ya richness pa amadị mma maka ndị afa. Ọ dị very rich. So ya na nwunye ya nọ, nwanne ya nwaanyị wee bịa inene JAMB. The man fabi na Lagos. Nwanne ya nwaanyị wee nwanne the girl bịa inene JAMB. The girl bịa inene JAMB 16 years. Ọ nọ n'ebe ahụ ọ na-enene JAMB, the man tụba the girl ime nke 16 years ime. Ọ dị mma. So by the time fa discover the thing, o wee ozimago ọ na-ajụ nwanne ya kedu etụbara ime ka eme nka mee nka ife niile meketa ife niile. The girl amara ife oyi. The man wee sị na ọnya matụba the girl ime, na ọ like the girl and the girl amụka ife niile. A wee fight ba ka anyị esi wee mee maka the thing. The man si na ọ ya anụ the girl, na ọ ya anụ the girl, and na the family jụ na ọma anụ the girl. O send efa ncha out na alụfụ ụlọ niile onye fa ife niile onye fa ma nwunye, everybody out. The man ọnụba the girl, everybody na gbagba nkwụ 16 and 17 16 years. Why o ji wee mee? Because na the man achọpụtago na family ahụ enwero si ọ kpata na ebu nwoke ji eme ndị ife ọ na-emepụta si enwere, because ihe ebu ụzọ onye ọbụla nọ n'ụwa mmadụ ama mkparị nwunye ọbụla nyere onye ahụ consent. The man na-etreat ife otu a because of otu fa si wee bịa to him. Ọ ma na o nwere ife family fa kpọrọ papa fa na that family afro m ebe fa kpọrọ papa fa anything. Fa kpọrọ papa mama fa was the one making all the decisions. Ee, mpa ha na mpa ha na mma ha na-ese n'okwu na ọ dị amọ mbụ ihe take ike. Mama Regina, ife niile a na-eme n'ụwa isi Mama Regina ka ọ dị. Mama Regina bụ the yanwa bụ the every bad thing na-eme na that house. Mama Regina, ụlọ ọbụla a na Na-agwa ndị mmadụ, if you want ịchọ ịnụ nwaanyị, jee na family fa, check the mother, forget the girl, check the mother. Ana m agwa ya ndị mmadụ, ụlọ ọbụla ịfụnara nwaanyị na-eti ọda ịba na that family, ha ya finish your life. Ha ya mami ya bụ 100% to be blamed. Nwụrụ onye ada na-eche mami ya. Ị ga-edi girl gozi ekwu okwu na the girl every form. If I sacrifice the girl make for the family. Onwere ka obele nwa dị otu ọmụma about life na-eflex na ife niile ya eje for agadi nwoke ise. Ọ mami ya. Mami ya nọbara ya na-ekwu ya all day, all ife niile pa ya eke na them. Gwa ife niile pa ya eke si ya baa na the place. Ị na-awọ ife niile ọ na-asị na mami ya bụ na mami ya bụ Chukwu ọ na-afụ anya na nka nka ka ife niile a bụ ife ọ na-eme ya to defend mami ya. Regina ya emesịa mara ife mami ya mee, and she will deal with mami ya, but not now. Ọ ya emesịa ọ later, ọ ya emesịa mara ife na-eme ya. Mami ya anụmanụ niile a na-emebe mami ya bụ ife mere because she was just thinking about what they will get. Ọ bụ na ị watch ifu na anytime mama Regina na-ekwu, all she talks about is material things. Material things. Ife anyị enweta, ife anyị enweta. Ọ sị na ọ nyere na fa nyere na-ebu nwoke $50,000. Ihe nwe $50,000 wee agadi nwoke nwa ya. So ifu ka o si ekwu, ifu dị ga ekwu okwu, ifu na amụma amarọ nke drug ka adịm ajọ dịkwa amarọ m how they go. The man, ife the man maybe ife this man nọ na Delta State me. Ọ nụrụ the girl because ọ nọ na nwere ife pa ya. Ọ ma na fa need ya. O gonye fụ ụlọ. O gonye mami ya ụlọ, gonye nwanne ya nwoke. Ọ sị ya na ọ ya anapụ ife niile. Na ọ ya make sure na fa enwezi pim. The girl nọ nwanne ya dị 16 years bụ wife. Mana bụ bi na the same house. Ọ sị nke izizi, okay, ndị mmadụ si, ka ọ sị nke izizi ahụ ya pụta, why not cross? Ọ ma na akụ na ọ bụrụ akụ na akụ, ọ ka apụ ya ka mmadụ ga-esi nọ ya na nwanne ya na-akụ ofu eme ahụ. The man na-asị ya, "You can go. I want to marry us. You can go if you don't want. Papa, you can go, everybody can go." Fancha niile accept pụọ. Fana bụ bi na the same compound. Ọ na-anụ ya, ọ na-anụ ya. The man sị na pachi so gbasara kwa. The man sị na emesi ogote ụlọ for nke obele ahụ. Dugazie nke obele ahụ ebe ahụ. Ọ bụ na family dị okay, dị discipline, na manage what they have. How many go to imam bịa sị na iche ịnụ nwa dị 16 years. Fa dị powerless. Ọ ife onye a na-eme. Ụbọchị, ọ sị na ọ chi arrest the mama Regina sef. It was this guy, akwa very dark man sị na ọ kpọrọ ya. Na-asị ya, ọ sị na ọ chi arrest bụ the man. The man ọ kara ifa. And ọ ma na nwere ifa ya eme. So ndị mmadụ bụ ife na-ayụ ya. I don't, ya ma na ndị mmadụ na-asị na ọ dị 17 years. How many girls dị 13 years ka m na-akwụ ndị mmadụ na-anụ ndị Hausa? 13 years. Na my village, a na-anụ mmadụ, a na-anụ ndị dị 18 years. Mee wedding, mee ife niile. So the girl bụ nwata, o nwere ife ọma. And afụfụ fata mgbe ọ na-eto ite, ego ahụ ọ na-enweta na movie, adịghị ezuru fa, and pachi live lavish life. And this man na offer that life. So they go with the man ka kapa live for that life. So ife niile a na-eme kịta, man na-asị na ọ bụrụ ife accept, na ọ bụrụ ife expect. Nwaanyị ọbụla na-anụ a man dị already made will not have everything ọjọọ because the man ma na ife onye ahụ bịa bụ ego. Jee jụọ nwaanyị ọbụla nụrụ nwoke nwego ego ọfụma ife wee bata ka ife iche ịgwa ya ọ tasịghị afọ meke gịnị ya yiri wee kuru. So gịnị ka iche ịgwa the man? Gịnị ka ife ọbụla ọ si eme ka ihe eme? O nwere ife ime ime nkwụsị nwunye from living the kind of life ọ na-eli. Eme nwe na-ebu nwoke interview na nwoke si na ụmụ nwaanyị ji ebe niile na nke anụnwa bụ ndị fa na ya nwa na aka na anụ anụ. Okay na. The man nọ n'otu wife na Delta State, amara m na ịnụrụ ya when he was trending. The 19 ka ọ nọ. Fanta niile nọ and the met him and also not other Fanta na Fanta abịakwa the wedding, the last one. And the onye nọ 19 ya nụ 20. So onye nọ 19 ya nụ 20. Any man ọbụla bata na family fa dị otu ahụ. Ọ nọ fụ na fa dị desperate to make that nogo na poverty na ebe nsogbu ife niile. The man si na ọ chọọ na ọ chọọ ịnụ onye a na ọ chọọ ịnụ onye a. Ọ sịgodị one day, ọ sịgodị na ọ chọọ ịnụ mama pete, mama pete consider bịa. Ọ na-egosi because ego this man na-ebunye ego nke a mee masters nke a mee nke a. Ọ na-ebunye mmadụ niile for how lavish life Regina na-elive on the internet. See, man sị na the man adịghị eme nọ Lamborghini ọ na-eme ife niile ọ na-eme, the man na-eme, and the way I'm seeing him, ọ kọmzi ya down kịta anyị asịkwa ya na chiri azụ because this girl kịta ama live movie without net. Ọ iduru life ahụ ọ na-ebi, ọ nachie back to mami ya kịta just near like 3 months ya na mami ya mgbe fa ya ebido nketa ọ ya abụ fire ya na mami ya bụ ife ya na-akọzi ọnwa na main road. So mami ya Mami ya is to clear. O nwere ike bụrụ situation pa na-aga through ife mere mami otu, mana mami ya and itinye nwa ya na place dị otu ahụ, ịsọpọz ịpụta ebe ọnya si ya nna ejiri nwayọ ọkwa ịma ife akpọta tupu anyị maka jibezie ya na imebegoro ya the family, iburugo the family n'azụ. We appreciate you, biko ji nwayọ na-ebi ife ọbụla o mere na-ebi ịgbakwa na-elu nwoke isi ya nna biko ọkwana nwata bụ ife ịmago ụmụ ife niile ọ na-eme ife ụmụaka ya eme, biko na-aka amụli aka ahụ family ahụ si otu ahụ na-eme. This girl nwere time o na-egbu nwoke ma I prefer their mother than mmadụ niile because a na-ara the round to make them count. Ife ọbụla the girl mee, ayọ the man si eji nwayọ, biko itizinye nwa nwata onye aba bịa kpee dị ikpe and a na-eme ya. Regina mind ya na-aga n'ọkwanụ wife ka ọ bụ mami ya na-ekwu ntị etu ibugokwa wife ịmago, no matter what you're doing for the family, mana ịnụgo dikita iburugo nwaanyị, try back down, back down. You see Maria situation niile na-efetụrụ mana mami ya, look at how she does interview, look at otu si pụọ n'ife ị na-asị m that the person like na abụrụ mami ya. Why would you say that? Why would you? Onye ọbụla na-abịara iji ife ọfụma knows that the mother na ọwa ọkụrụ. Another player, thank you. All right, daalụ. Okay. Unu anụgo ya. All right. Hello. Ka kekwan. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Chibụzọ, nnọọ. Ihe Regina na Ned na trend go for far too long. I mean, Ned is an old man. So, like, when I mean old, he's an elderly person. So, kwesịrị ịma how to handle his family issues better than he. He drags his family name around like this to another MD. Obunuche. Like, maybe there's something else he's gaining from this. And I just like to say, oh my God, Regina, na already Regina, na Regina, na depend on him. Na her family, I can't see that that otu ahụ nọ kịta nwa I'm growing now. Onye mụ na my mom na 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 mgbe m ga-alụ ezigbo di, tell me don't even go go. Ka m ga-akpata ya on my own. Jide ya on my own. Na m ga-eji ego wee mekasị, m ga-emekasị ego before any man abịa any abịa close to me ego na arụ because ama m na ụlọ okwu nwoke si atụ ha fụrụ anya na owere and ha bịa, they will feel that they are doing you a favor. Ịbatara anya ebe a, they will be giving you everything, anything material ị chọrọ, ị ga na-erite, mana will you happy? You won't. M na-asị mmadụ bịa dị na ọ bụ na otu a rezi na rezi na that eme drugs because before now I'm not saying na Regina na-eme drugs. Regina na-emere drugs. No nwere ihe ọ na-aga na that marriage that she could not take. I'm not supporting her taking drugs. But nobody on that to get to drugs in the first place. Something that she cannot get, that she cannot just come out herself. And of course, now, domestic violence, the man na accuse ya. I'm not there, but I'm not doubting it. Older men, if you don't give them what they want, just you can you just imagine your father. I can imagine my own father. Yeah, me nanya. So imagine when you are married to a man that is even older than your father. Or what he or this is when what this when we you get stable, you get anything go better one. So even my man is 10 years older than you, before you know how come. So you say it. And this is mother, I'm always now just mother after media, making her air that she's not supposed to Regina, like everybody after go not blame ya. Regina supported that marriage because a typical African mother, eh, open support for that marriage. Come at the very beginning, say, oh ha, n'aka adị ụka na this marriage. Onye ọbụla bụ onye ya kịta na that is a typical African mother, Nigerian mother. Then only ihe Regina si na that marriage rutere ya ego, car, house, anything. Ọ ga-afụ ebe niile gidi headlines mgbe ahụ. Ọ sị, "I do not accept this." Ihe ọbụla Regina dị from that marriage ejide ya. Regina's mother accept that marriage and she, in fact, she pushed it. Regina nwere ike mgbe ahụ ọ na-eme ya ka love dị ego ka ọ banye ọ banye eti isi ya n'ihe ọ na-amara, but she was a kid then. She was a little girl. Get where you want. So you Ihe ma bụ na ego na-abịa, that to make her family better. She's probably better. And as a first daughter, me too, I know how the pressure is. Especially the pressure that is coming from a poor family. I can relate to the pressure. But my sister, I think she could have said no here. I think she should have. Oh, please don't go stay there for the whole world to hear. But you want to know how to make her family better. That's probably the reason why what you really maybe consider or or no, decide now. Besides love, no. Love cannot do this, love cannot pay the bills, right? Or if you can enjoy, not that enjoy raising at the thing of an old man, probably very soon, ọ ga-anwụ. Ịta nọ na ya ga-awụkwukwa ọ ka nọ ya na-akọ promotion everywhere. I think that man, unless he has a hidden agenda, because I don't see how any reasonable one, or na any of his older wives na-eme this thing, and na his last and youngest wife na-eme this thing. I mean, what is the rationale behind it? Because only any reasonable person, is not like Regina. Anyway, Anụ ọgụ back and forth. Fair na social media every day, everything na-aga on. Ofe, ọ bụrụ na is trying to drag him, ọ ga na-asọ the person, ọ bụla my, ọ bụla my yoni. There is nothing that man may gain from this thing. He's purposely, ọ bụla where, if nothing else, he's purposely dragging Regina's family's name because someone and there's nothing they can do about it. That is why you come, every woman will take their own money before you enter marriage. So not those women na na eh na oh, I know that God should bring them a rich man. Mba. Only one video for one time, the woman that the women that pray for their man. Are you praying for your man? Pray for yourself to become rich. I pray for myself first. Only any other person comes second. God bless me first. If I rich, then bless God the next person. Where you may not go on to the richest person in my family. Where you may not go on to be richer than the man. Ọkpọ na-arụ ụlọ na-egote moto where you may I will not die. Ndị na-ego wee tinye na ihe kwesịrị na bụ. So Regina brought this on herself, yes. But she's not entirely to blame. Her mother is to blame. Herself for dragging the family's name. It's not left out. You may make it very wrong. The man should come out and tell us the truth. Where's that thing that is going on that he's using this thing to cover? If not, then okay, okay, you wanna, I don't know which other word to use. Okay, you wanna, because he's his family, the mother of his child, of his children, two sons, two beautiful sons. And I was like, how is this going to reflect on those children's life, on their future? They have a parent that have your parents did this, Papa, your parents now take this thing on social media. Do you know how this is going to reflect on them? If that thing for those two children, they should bring themselves together. After open at this relationship, open at this marriage, and that will people, the both of them should find them. The man should release Regina. Because Regina, I didn't cheat to anything. The man has died Regina about dying here. And the people, no, I cannot man time no with my national sense. What any man go to them anyway. Wasn't I'm going to get this man unless the woman get to one more if not, don't get anywhere. Daalụ. Daalụ sọ. Alright. Unu anụgo ya na a lot of girls, of course, ama like ka ata ya ha anywhere. I promise you. Ha ma nchọ. Ọnya mere eji abụ da ịmara ihe mmadụ ga-emenwu. Ime ya ịma nke ịma mmenwu si na ịma mmenwu ya. The earlier the better. Jiri aka gị gụpụta onwe gị na situation ga-ata gị da ị ga-ebido all this drama na-distract anyị from ihe mmadụ kwesịrị ị na-eme right now. Ee, but ha ncha bụ gịnị ife ọ ya wapụtakwa like this, I were ya mụtakwa one or two things. The reason why je weta ya bụ gịnị? Kịta nụ anyị chọziri focus on who to blame, or the child not in the picture, or the adults not in the picture, because at the end of the day, ihe a niile bụ gịnị? Family background. Nwatakịrị adịghị eji aka esend onwe out to a man's house. All family give consent for that child. O nwere a child a ga-abata kịta, onye ọbụla elders nọ na family asị mba na aya na ọma ọ nababe the man. Ị nakwa n'ala ihe ọbụla iji isi gị, ihe ọbụla efukwa iwelu. But that's just the thing. And so most of the times, onye ka o ji awapụta sị gị narakwa the consent of your parents, ka ị hapụ ị na-enwe kitiki katakata na the marriage. Okay, so tupu now for the day, YouTube m dịkwa very busy today. How? Wee were tata anụnwa ebidoro m n'oge na YouTube. Alright, cheta na m nọ na YouTube page anyị bụ or YouTube channel anyị bụ Volt Odenigbo na YouTube. Just ịgakwanara ebe a, type on YouTube Volt Odenigbo na the YouTube channel page dị ebe a, ya bụ the space, the search space, type of Volt Odenigbo, send it directly to our page. Now, Onyejekwe Cecilia say, "Good evening, Auntie Chinazo. Nigeria is a country where evil is increasing high and nothing is done about it, my dear." "Auntie Chinazo, good evening, ma'am. I blame Regina's mother for giving out such little girl then to old man just because of money. Regina's father didn't support the marriage, but the woman neglected the man." If you go near. "Good evening, Auntie. That's Zion. Well done. Onyebuchi Thaddeus. Daalụ so. Obialo. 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 Sorry, Obialo Ijeoma say, 'I love this guy speaking now. I'm not Kings. He's so sound. He sounds so mentally, eh? Priorities right. Nna, ịbụ nwoke nwe uche. I am married though, biko. I just like what is good.'" Chai, ọ bụ na edero, ọ bụ na edero married now. Obialo Ijeoma, hook oge up with Kings. Anyị m ga-achọkwa nọmba o nweghị gbasara m. Onye ji ekwe Cecilia si, "It is because the male figure in Regina family is not recognized. They ignored the father's position and look at the pains now. Please, men, guide your family, abeg o." Okay, Obialo Ijeoma sịkwa, Cecilia, you and okay, you can say that again. "A man's role in a family cannot be overemphasized. I agree. Regina's mother is shameless." Oh, the ma. Ijeoma, my dear, a lot is happening. Men are leaving their job for home. Good evening. Samuel Onye Onye, good evening, Auntie Nazo. All right, daalụ, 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 daalụ. Just one more call. I'm here for the day. Just one more call. Hello. Good evening. Keke ime. Oh, nnọọ nnọọ, nwanyị ọma. Gaa n'iru. Okwu Regina Daniel na di ya nụwa Ned Nwoko a. Ned Nwoko bụ na-agadi ekwe nka. Ned Nwoko bụ agadi ekwe nka. Ned Nwoko ga-anụgide n'ọma nke a mụrụ tata, biko. Ee? Ọ jụrụ nnọọ na ụmụ nwaanyị amaghịzi ike, mana ihe o kotere ga na-achụ ya na anwụ. Oh, yeah. N'elu nwatakịrị ọ mụrụ amụ, mmụọ mamụ ya amụ. Ned Nwoko tọrọ papa Regina Daniel, ọ tọrọ ya ọfụma ọfụma. Ee, still ike adịghị ezughị ike ọnụ onye nke ọnụ onye nke ọ ka ga-alụkwa another person echi. Ee, and ụmụ nwaanyị ka ga na-aga, ụmụ nwaanyị amaghị ihe na ọ bụrụ ndị ma ihe na-aga ụdịka di ahụ. Ee, so ihe m na-atụle na ya bụ na Regina Daniel, ee, ama m blame ncha na Regina Daniel ka ọsọ mamụ ya ka a ga-ebu ya. Mamụ ya bụ onye akpịrị ego, akpịrị ọ akpịrị bụ ihe o ji wee kwabanye nwa ya na ụdịka di ya na-esi nwoke gabi nka pụtakwana uje n'ụwa nwatakịrị ọ mụrụ amụ, nwatakịrị ọ mụrụ amụ na ụdị ka maka na ha enweghị ego ka o were nwee ike wee kpagbuo ha. Auntie Chinazụ, ihe nke anụwa dịkwa egwu, ihe a na-anụ kịta. Ọ ihe nwere ike itinye na ya bụ na onye kotere agbụshị agbụshị gbaa ya, so ndị agbụshị na-agbụ ya na-agbakwa mama Regina Daniel. So ihe ọhịa ka m nwere ike itinye n'okwu anụwa ka ọ dị. Daalụ, daalụ. All right. Okay, unu anụgoni ya. Ọ dị egwu, ọ dị egwu. And ụbọchị nke taa na-abịazikwa na njedebe. Ọ na-abịazi nnọọ na njedebe. Anyị amarọ nnọọ, abụrụ onye akọọlụ, onye nke a bụkwuru anyị akọ sị na gịnị mee na iwe erike. Alright, so mụ ka onye nwere ikwu, yes. Left for me, Regina dị only 17 years, and at that time, ọkwa ifuru otu a sị na ụmụaka na ha nọ na pubic period or something like that. Otu a ka brain nu Regina ji wee dị na that age. Brain ya ka na-e grow e grow. Brain ya ka nọ na puberty period. O nwere anything that girl ya na-aghọta at that time. And secondly, ọ nwe ihe bụ idolization. Unu jee check ihe bụ na mmadụ na-akpọ mmadụ idol. That girl will mia as her own idol, because in the video me, she's still covering for the mother upon ihe niile mia imago, ihe niile na-aga on right now. Ọ ka na cover for mia and everything. Igosi gị na that girl na-ebido mia bido n'oge brainwash bịa o till this period, to the point that na o nwere anything mia mere the bad in her eyes. Just like King sikwu, ihe mmia kara ime bụ, nne m, inugokwa di, ọ dịrị izi, mana na ihe mere anyị ji mee ya dibe, or just a matter of time, whatever time you are waiting for now. Ned nwoke na onwe ya dị nnọọ ka okenye asị nọ n'ụlọ ewu amụọ n'ọgbeli. Kedu ihe ịfụ na-arụ obere nwa dịka Joseph si ekwu mee gị attract to that person? Let's not forget that n'ihe a niile akọcha agwago kọrọ gbada, these people entered for that into that marriage for two different reasons. Ofu ba for fame, ofu ba for the money. Ofu onye nyere ibia fame, ofu onye nyere ibia luxury. And that is why eji wee na-asị, when you enter into marriage for the wrong reasons, ọma nta aka wrong things emebe, ọma nta aka wrong things emebe. Ọ bụrụ rocket science. To me, I was expecting it. Adịrọ m surprised. Unu notice ebidoro m n'oge kọba the thing. Nwere mgbe m ji efutafu, because something is wrong with the marriage and something wrong is going to happen. Nwere ka a Gen Z, Regina bụ a Gen Z, nwere ka mentality na Ned ga-esi nọrọ on the same level? Ọ dịrọ possible. O nwere ka o nwere ka Ned ga-esi wee gbadakata na gbadatakata na level that girl, eh, ọma nkwezie. And ihe a mewere last 2 weeks or last 3 weeks abụrụ taa ka o bido, kama nọ nke mbọsị a ka nke bụ video. The team is outside the house, ọ outside the house. Ọ bụ na o mee n'ime ụlọ, ekpuchikwie ya ka esi ekpuchi ya. Whether na Ned etiri Regina ihe, whether na Regina na-agba agbọ na-ese ese, anyị afụrọ proof. Ihe ọbụla ha na-akọ from now till tomorrow, ha nwere proof? Proof adịrọ. Anyị afụbeghị proof, so I cannot say nwere onye mma aside, kama na ihe mma bụ that na training, upbringing, what you give is what you do. What you have is what you can give. Marriage na bụ ife onwe ka ọ pass on to the daughter na the repercussion. O nwere a mother. This thing is a shameless situation, and unfortunately na be anyị wee ebe ọ ya wụ ihe dị shameless na-eme is a good thing will carry on. Everybody a na-aga aga because o nwere ifro ka Ned does not even say much. Ụmụ nwoke adịghị ekwu much, kama na ihe ọ chọrọ ime dị ya n'obi. Mana ihe m na-ekwu bụ na eburu a mother na-ege m ntị today, situation a nne na nwa nọ n'ime ya, then nwa ha nwoke gara nga, whether for whatever he said or not, because for him ikwu something, o nwe ihe ọma. There is no flame without fire. In every rumor there is an atom of truth. Ihe ọbụla ọ sịkwa that boy kwuo, there is something. And ịkpọchi your in-law, your brother-in-law, na o gosi one thing, need the controlling. The girls na ọchọ ọzọ ịnọ by force. O nwere a mother na-ege m ntị na ga-achọ ka na na nwa ya nọrọ in this situation? O nwero. Adịrọ m sure na onwe, but ọ bụ na o nwekwa, I wish you the best. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta asị nke echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Ndị niile sonyelu m na YouTube na asị unu daalụ. Ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ. Ndewo. Bye.